fire, no fire.
Mepe ugbo emepe amoba ugbo afọ na amoba ago kai na wosapuru esa agwụ na akwara agwụ Mazi ndewo sabia mazi. Iko mazi kwa watu ranyo onyewo sa. Ndewo no. Oh. Awum mama na awum. Awum onya ha umaru mara na eko mo otim. Je bamwo Sunday sonwo sama na awum. Ihe anyị na-emeta ahụhụ oriri ji eze agwụ na ọkwara agwụ ka ndị nwaanyị onye anyị jibụ mana ọkọ n'ebe a taa. Maazị ndakwa na-aga obi dị gị aga ihe ize na-aga? Nna akụkọ ekwu na ọkọrọ ọtụtụ ndị mmadụ jụrụ obi dị m otu ukwu. Ebi m n'Enugu for many years. I'm retired as a civil servant. So m na-alọta kwa afọ ime omenala ya. Mụnwa nwe ihe omenala na-adị ụtọ. Maazị ndakwa ihe na-akwụkwọ na ụmụarụ ndị na-abịapụghị mmemme nke a. Nna m ana m asị onye nwe anyị gọzie onye ukwu onye nta ma ndị bịara ma ndị abịaghị o echere ọjọọ mere abịaghị ma ọ ga-echere ọjọọ ụzọ agara iju na ndị mmadụ ụmụ eze agwụ ọkwara agwụ. Maazị ndewo nnọọ njisi ike. Maazị Pisha dege mo. Mamanu. God bless. Ndinda praro, mamanu, ona de tete mire, mamanu, ndabara uro, mamanu.
oge ide odotuzie amanụkwa na mmiri na-agba ya ihe anyị nọ bụ ọzọkọtara kwuru ụgbọọlọ ọgba ya nọ ndụ onye ukwu ndụ onye nta ndụ azụ ndụ mmiri ndụ ụmụ eze ahụ na ọkwara bụ ebe ọbụla ụlọ ahụ si ewe ike siekwa ya ike onye si ya na-emebi arụ mebie ndewolo
ndị eze eji aga mba ndị ebe na-agwụ atọ adawo ndị nkewo mma ndị adara ụlọ
Custodians of culture and tradition. a ga-eme ihe ọ ga-abazi eme ya ọ wụkwuru anyị na kwanye ndị eze arụchi ugwu wee biri a ga-ewepụ na amaza eme ike eji ọhịa na-eme arụghị abụ isiokwu arụghị ese okwu ma okwupụta anyị akpa ya mara gọọmenti
biko ndị keleba ndị ụlọ ebe a agụrụ na wee zama ugbu a ịrịta na mgbe a ga-eme eke mgbe ahụ a ga-ebu ụmụ ọrụ ma taa ụbọchị taa anyị bịara ka anyị mee eke ọdụ eze ahụ ọbụla ha ndị kpara ugbu a anyị nọ ebe a asị m iji ohere a wee kelee President General eze ahụ ọbụla Sir Chibuike Udensi maka scholarship o nyere mmadụ 11 na ogo 7 dị n'arọ ọkwa nna ọ bụrụ na anyị ga na-eme ihe maka ihe mere ụfọdụ ndị ji eme agbara adịghị mma amaghị ihe ọ bụrụ na ma ihe ọ bụrụ na nwoke na the truth of our kingdom o nweghị aga abaza wee pụtọ ndị eze anyị ọ maka na arụ ka anyị bụ nwanne adịbakwa akpazie ihe biko ana m asịmadụ m n'ebe a unu ọkọma na eke ekpe ka ga-eburu ụgbọrụ na-ewe ọ na-ebido ebe ịba akwụkwọ ga-edezi ebe my PG imeela my PG Maazị Nnadozie Udensi imeela biko arụ anyị abụchi dịka ekwunyere mbụ na ji apụtara taa ọ taa bụ eke ọdụ ji apụtara asị m onye ọbụla bụrụ ji arụ ụlọ ya na agapụ eri ya ọ bụ edowe ya o ruru echi emekpa mmemme ya eji asọ onye ọha eriwe ji ọya ma arụ eruere ji ọgba nna onye riri ji ma a mebeghị aka ọ ewebe aka ụmụnna ahụ mma biko dịka the chairman of this occasion kwuo biko m na-arịọ ndị eze agam bịara n'ebe a taa ya nọ ire anyị na isi ike na aga m aka na-agbata n'oge ahụ kwe ma pati ala eze agbụrụ agbụrụ bụ mma onwere onye mgbaghasị buru ji olu a na-ewere arịa nzu arụ eburu ji olu bụ eze Igbo nọ na anyị eme mmemme eburuwa ji olu bụ eze ahụ Buyeza atani jiolu. Jiolu. Isim jiolu.
Ya ponusa. Abang
Try to put 9 with the PTI inside. Thank you.